ekene m Igbo niile, ekene nwoke, ekene nwaanyị, ekene ife na-emere Igbo ife. Biko n'ụtụtụ nke anyị na iburukwa nabata n'ụbọchị nke taata. Biko nụ na ihe na-ewuzi online bụ na Okongwu Dibia eme na open confession nọọsịkwalụ. Biko nụ na ọ na-etikwu ya n'onu mkpu na ọ nara ezu oshi na ihe ọ na-agwakwa ndị mmadụ na ọ bụ blọga ka ọ bụrụkwa dibia ka ọ bụ na onye ọbụla o mechaa vidio na ịchọọ ịgafe dibia ọbụla ọgba gị, you have to pass through him. Ya wee na-azụ oke ebe ị na-agba mmadụ vidio gbasha mmadụ vidio ti nọmba onye ahụ. What is the main reason ị ga-eji chọkwa ka pass ya through you before you reach that person? Onwe no commission ị kwesịrị inweta ka onwe no nwere ihe na-agbala ọsọ na ya, because a sị n'ụzọ dị mma gaa ya mgboro na-abụ maka na ihe anụnwa na-emezi na-egosi na n'ịma ife na-emere n'ịmakwa na ife a na-eme enwere isi. Ị na-achọ ka iwere isi mmadụ ka itinye ya ka o wee nwee isi. Biko na ụmụnne m soro kenene m na-eme confession Okongwu Dibia mere n'ịntanetị mkpụrụ abalị one ma one gara aga. Sị ga wetara unu na efere mba ụwa unu soro anyị wee fọlọ. Ọmụnwa na-ekwu Okongwu derisi ife dị iche ka ọnụ na-anụ olu. Biko okwu nnachi ikwu mma like m na-ekwu ya, onye ọbụla na-eshi elu ndị vidio ọ dị ezigbote mkpa. Ị na-ege ntị and mma like ka ike uruo daa nge mụ ntị nụ ife a nnachi ikwu maka ọ dị ezigbote mkpa. Ọ dị very very important because a sị nọ mmadụ nwee abụba ọka ewu na-ata. Ịghọta ọ dịrọ m mma n'obi na mfụsị everything na-ewu online. Ndị na-complain sị na onye mgba vidio hope no original person. Ọ pụta ọ welozie ma influence ọ na-eme ndị mmadụ ife ọjọọ. Mgba nkịtị ndị mmadụ bịa na-afụta ya na nso na plan na ndị na ụdị ka nsi gwa unu before. Dibia na-agba vidio abụla ofu nke o ji abụ ịbụọ bụ ka o ji abụ ịtọ. Ife nji emeri otu a bụ na ife dị na dibia na-ebu dibia na-alụsọ abụrụ ya bụ dibia ọ na-alụ na-akarịkwa ọda asa along. Ịghọta ebulo m n'obi mbata online ka m na-edupu ndị mmadụ. Adam egwu wa ya not a scammer ka olu si wee fia kama anọ m atara anyị ka nzọ ndị mmadụ ndụ. Ife nji ekwuru ife a bụ maka ndị welụsị chaka mmụọ ndị Ayaya na Nando ụlọ ọlụ fa gara aga sị nka mpụta mekie ihe clear maka ụdị kọọsụ m na-enweta onye kpọọ m na fon ị ga-ata afụfụ iwe egwu gị na igwe kwụsị alụnyesịa m ịchaka mmụọ ọlụghị ọlụ this that. Ife nchi ịgwa bụ na ọ bụ na ịbịa na nke m bịakwa ntị ọfụma. Ọ bụ na ịbịa na nke m lụọ ịchaka mmụọ n'aka m nse ndị alụghị ma ikpo na akaụntụ nọmba ịkwụọ ụgwọ na ọmụnwa ji aka ngwọsị alụghị ịchaka mmụọ nye gị ya ọlụghị ọlụ mma enye direction ebe m nọ n'Ọkịja bịa n'Ọkịja were refund you the money ma udochi ya. O nwere onye m gwọrọ ọgwụ ya adịele na ọmụnwa decide na m achọ ọzọ ịlụ. Abịa na nke a na-ekwu Ayaya na Nando ụnụ na-akpọ ọga m. Ayaya na Nando abụrụ ọga m. Adam agbazilo mmadụ bụ ya gbazigolo m mmadụ bụ ya reta ya. Ị na-ege ntị ka unu the first day nje na nke ya ọ bụla m bụ the first media gbaa ya vidio onye nke the first media abịagwo gbaa ma comedians ma akpọba fafa agbasigwu vidio mmadụ chatị nsị m jekwuo da man na the man nwere ọgwụ na ọmụ ife ọ na-alụ n'otu a na-agbasi ndị dibia n'akwụkwọ m gbanyekwuo da dibia n'akwụkwọ na ndị ọ ga-enyela aka ka nkụ. That person ignore another person chat kwam which is a girl mmụọ ọfụma far back mụ na ya emekọ gofu emesi agbasa ọkwutekwa maka dị Ayaya mbịakwa na Facebook nụkwa maka ya nsị mba na onye si otu ebu ya enwelele something ọ na-eme na ọ ya atọ na azị m ọ ya atọ be m mụnwa ga ya otu o si wee mee ife ọ mee that day otu unu si wee believe oye for the first time wele ego nye nọ na-alụ ọlụ na ọlụ na ọlụ na ọ ya agazi ka mụ nwa sikwa wee believe jee ebe a gbaa ya vidio. Ị na-ege ntị asọ ndị na-ekele m n'ogwu fa wayo na omefa nke a adịlọ m aware of it maka agwago m ụnụ si ụnụ na dibia kwubekwusie before unu eme anything contact me first though na contact kwa m because ịma na ọnwe omume ndị Igbo na-ebe fabia na-eme otu ọ na-ewute m. Ihe eje ka ịzọ mmadụ azụ ọpụzi ebe ị na-azọ mmadụ gbuo onwe gị. Mmadụ ga-akpọ gị na fon si gị na-ekwo dibia dị otu a dibia dị otu a dibia dị otu a biko ka o si ala makwa ka o si alụ iwe kọbara ya si ya mba ọlụ anyị na-ekwu dibia ada arụ ya na onye na-arụ ya eje n'ebe emeni ya
gị na onye a kwubekwusie iche na gị na mmadụ na-ekwu ya bịa rekọdụ wa ife niile a gị na ya kwu send ya lụ dibịa gị na dibịa bịazie ọ na-ewere enwebe okwu dibịa bịazie ọsọ na ọ na-abụ mgbabịa vidio gbasịa anụ m akọta ya n'azụ why no the person na-agwụ ya anụ m agwụ ya ka m gwu ya nke bụ eziokwu emesịa o welu the voice note ngwa ya send ya lụ dibịa bịa forward alụ the voice note mmenwezi ọnụ okwu so onye bịazie jụọ ma asị gị na dibịa nwe ife ọ na-alụ nwa ọgụ nabata gị na ya jee and which is da dibịa niile m fụ taa adameje na nke ndị dibịa na-egwu wanyo ọ bụrụ na iwu na niile ewe elu m iwe ga-ewezi n'alụ m ama nka m na-esisi ya no the verse for me ọlụ nka m na-alụ and m nwa na onwe m aya agharụkwanụ mgbawu ghara ije ọgụ because ọlụ nka m na-alụ ọlụ m bụ ije review ndị dibịa ịghọta nke dịla bụ ijekwuo dibịa ọgbalụ gị afa ọ gbasịalụ gị afa ijekwa ebe ọzọ agbakwalụ gị agbasịa iwe chekie nwa onye mmụọ gị nabata bifo ọlụ alụghara asị na dibịa na-agbalụ gị afa ị na-agba uche gị ọbụla dibịa si iweta ego because ọnwa gị ezije na nke dibịa gbasịalụ gị afa si dị ife ọ ga-eji gwọrọ gị ofu mkpụrụ ọgwụ bụ 1 million 700,000 iwelu nye because eberivụlọ na onye nwesị 1 million na akaụntụ bụ ụbịam ebe ị nwesị 1 million na akaụntụ amaghịzị m ọgwụ ọzọ ị na-agwọ ka ịkpata ego dị ndị ọrụ ị nwere ike ịsị ndị ihe eji 1 million bụ like ịsụ ụzọ akpọtuolu ichi gbuolu nke a melụ amaghị esi na ọrụ uri nne na ọ bụrụ ofu mkpụrụ ọgwụ ibupụta 1,500,000 and this thing even mekwa meli na mmadụ ekwezi epik kọlụ ndị mmadụ ọfịa ka arụ bifo mpik kọlụ mmadụ bụ na ị ga-akpọ na fon sị ntọ ịlụ gị alụ gbasatala onye a ntọ isi alụ gị alụ jezie yuzuo datin against me je kọsalụ the person many native doctors mmadụ ejesi na nke fata bụ this thing na-ese elụ m na fọ nwere ihe ọzọ mfụzi afọ anụ m ezo ozuzo a na-ezo ekpuchi ihu ma mefe ebe fa nọ gịnị butere ya na nna atara anyị ka m gwa gị okwu ka ọ baala ka m ji wee bụla enemi iwere ife ngwa anyị gbalụ the native doctor fụzi ya ma ọ na-afụtazi m asa ajọ mmadụ nwaanyị na nna agwa gị ya ka ọ baala and again dibịa lụọ ọrụ gị ọrụ ọbụla ọrụ agara go to his house gwe ọga na ife ọlụlụ agara aga onye ka ife atụzi n'ihe egwu ịrapụ onye tụlụrụ ọrụ ịrapụ ya na-akpọ m nwa mgbe ị na-eje ebe ịkpọ m na fon ụfọdụ ndị ya abụfa kpọba mkpọsị ya m nsị fa nekwo ka ife si dị fe buru dati nje ka ọrụ da dibịa falụgbakwa ọrụ alụsịa ọ gara fa abịa bule m ube m ị na-ebule m ụzọ ịlụ m for what mmegbu onwe m so unu ewe n'iwe biko nobody is above mistake ị na-ege ntị na Ayaya lụrụ ọrụ ha gara aga n'ogwu wayo does not mean na ndị dibịa niile na-agba vidio bụ ndị wayo aka nwesịkwa dibịa mụ ifefa n'ala which is I will still go and visit them nje nwa na onwe ebife ịfụfa gị na fakwubekwusie ijekwuo dibịa na-amụ ife ọ na-arụ ọgbasịalụ ya afa they no need to tell you imitikwa anụ nwa bụ Okongwu nna onye a ka o si alụ how far how come nekwo sendekwa na alụ voice note kpọọ ma akpọọ because ọ na-abụ nkwubekwusie ụfọdụ rekọd ya send ya lụ dibịa mụ nwa abụrụ ajọ mmadụ agwa gị nekwo nke onye a dị mma ya nekwo nke ọ specialize in the show other ones aka m adịọkwa ya so bikonu and again to clear you people ụfọdụ ndị na-asị na-ebi imu moto ọnya ka m ji agwa unu ewezi n'iwe na Ayaya gwu iwayo ebe a na-egwu ya kwa ụmụnwa because ụfọdụ ndị na-asị m nyefe update ka moto ebi na nke Ayaya si wee gaa nyefe update ka nke moto ebi na nke Ayaya that day ebute moto butesia moto unu n'anya na that video emepụrụ m ụzọ moto emepe maka moto adịghị mma Adam ezo ọnụ wele ekwu nke ma anụ m ekwu nke mgbọwa m ka o si dị moto adịghị mma nke dịshi mma bụ nke wagaji anyị nwa ife anyị nugide n'ezi bife wee nyaruo ya na nke ndị mekaniki ebe a paakị ya nke m bụ jisi ike ka m ji paakị ya ebe a mpaakị ya ka eje ka alụọ ya dị ya ka ọ dị ruo taa na-akpọzi fa na fon a na-ebizi my call
So onwero moto ebiro m enu moto mmesi nka ye eje delete that video kama na say na before delete that video I have to make it clear for everybody ka onye obuna mala amalu agbasikwala na video na akọ otu live video nene moto akọbalụ m efe ọzọ onye akọlụ side onye akọlụ side da moto ka dịkwa n'aka onye butenu onwelo moto ebi till na aka nji ọkpa aga moto ego na-akwụ a type driver na-ebugharị m ede bụ 40,000 aka na-akwụ ya ruo taa every day even na-enye driver na-esi Asaba abịa ebugharị m ebe ọbụla m na-eje ma wọrị ma ebe ọbụla ma ọ bụ nchi ije lụlụ mmadụ ọrụ 40,000 every day aka na-akwụ ya ruo taa aka nji ọkpa aga onwero moto ebi mụ ọbụla nkwụ plate nọmba moto m efuo so unu na-egwu unu wa yeso ya kwuwe egwu m nwe so ya kwu deceive m nwa maka otu unu si believe ka m nwa si believe emesi at last maybe investigation to the extent na ụfọdụ ndị emesi nu bịakwu be ma asị mfa bịa ekwubekwusie enweghị m any of the option na abụlo go back that place kọwari osie ike police station dị ndị polisi faka na ọrụ were polisi jee ebe a ịpụ eme ya arrest simple ọ bụrụ ife a na-agbagharị elu okirikiri so biko nobody is above mistake unu taa ma unu ata ọganam because ọ bụla my fault and moreover ọ bụla taa ka Ayaya na Nando wube amụọ m n'ụba Ayaya ka o si wee mee ife mgbe nka pempe so otu o si wee wu that time nka believe na ọka ya adị ụdị powerful a ruo kịta amụlọ na-emesịa na ya akọ aja mbene so biko nụ ndị Igbo ndị ọma nji eme ọnụ unu ewezi n'iwe na nya bụ ife emekwu unu mee m and ọbọkwọ na-ebi moto kpata nji apụta ekwu na ọ bụrụ na ọ nwere ndị na-akpọ na phone adrag m I will not come out n'ọfọ ndị na-esend elu m this message kalensi no I have to come out ị na-ege ntị nke a bụrụkwa another thing mgba native doctor video gị na dibia kwubo okwu kwusie before you make any move kpọọ na phone ka ọ bụgodu na mee pik lọ na nwa be pik maka sometimes adam enwebe efe azakọ o pik ejụọ ya onye dị otu ọ dịrị ya ọ sị gaba ọ sị ga na ma ọ bụkwa na because kịta ọ da-atụ m egwu ngwasịa gị ka mmadụ dị ihe akọpịa sendịala onye afọ gbasara mana ihe mmabụ na mma agwa gị nke bụ eziokwu because dibịa niile na-ejekwu dị ile and enwee nke onye na-alụ nke ọ ya bịa isi m kedu onye ga-alụ ụlụ m ya sị gị yes gaba na ọmụ ife ọ na-alụ ọnwakwa alụ mma atụghịlụ gị so biko na asị na ọ ga-adịlụ nwoke na mma dịlụ nwaanyị na mma ịghọta asọ ndị na-asị m kwụsị ịgba ndị dibịa vidio dịrọ possible ihe a bụ ife nsaị n'ụwa ebe ụwa ya nọkọtasị m kwụsị ebe m na nsi alụ ọrụ njebe oshi mma kwụsị ịgba ndị na ụka nwee very powerful native doctors n'ọnụnwa na-eklem so fast nwamkpi m ụzọ ọba ife dịka ihe abịagodu m itie m nwa onye isi na pi na-eklem nọ na peji nke isi fu that person si m na ka ewe ịgbọ enu ịkpọzie m akpọ mpi ka esi nekwa ka o si adị nekwo ka o si adị ịkpọrọ m jee ụfọdụ ka ọ ya abụ fasị m nyefa nọmba dibịa m nwere nọmba dibịa nyefa asị m ma ife ihe meelụ m ndị nwa ya ejikwa aka ise ndị alụ m ife si m thank you ịpụ ka ọkwalụ dị dibịa na nna ya ego wee nye nọmba ife ji emeelụ ọdistin bụ ka ọ dịrị na m ka ọ dịrị na mma bikos m nwa na-akwụgharị ọdistin even na-akwụ my driver every day bụ 40,000 35 ada m eje oshi were alọta ya mma akwụsịdebe ya ebe a nka ya echi ya taa ya gazie unu ruo ka ọrụ ndebe unu n'obi na-ekene m unu na-enyecha anya vidio biko tinye na ya aka n'akwụkwọ biko chielu na anya vidio unu enyekwa n'aka drọpụ kọmentị na kọment sekshọn nke kachasị mkpa bụ na ọnwa ife ọbụla unu chọrọ ime biko unu sọskraịbụ na dis chanel wee notifikeshọn ka unu na-enweta notifikeshọn mgbe ọbụla anyị ji wee post vidio ọfụ biko unu igbo mụrụ nze mụọ ọzọ anyị kenekwa unu n'ụbọchị nketa wee na-asị Amaka ya melụ nwoke melụ nwaanyị ka ọ dị na mgbe ọzọ.